Ee, udene kala aka na-agbapụ ozu abụọ. Isi kala aka na-ebu ogidi, isi na-akara aka bụ ogidi ọwalụ. N'owe Igbo abịago nka nsi abịa, onye donye iru ogelụ gbọdanda elijugo mbulu n'isi ebi onwe efe dapụta iwelụ. N'owe Igbo eze ụmụ iyo, n'owe Igbo South orimili dọla eze ụmụ iyo. Karichika akwa nwa na AWG ka ebe bụ AWG a ọgụ Bola Reflexi Nesrut Stephen Harry Samuel Okorekpa Moyo Chris kife na-eme ndị Alberta Anthony Chukwuma Patrick Chijoke Stephen eweli ya dịka nna recognize menses anya na-eweli ya. Ọ bụrụ na ị na-anya na tọpik anyị abịara ka anyị kọọ ogologo akụkọ ife ngwala unu n'otu anọ ebe ọbụla ekwuru ife gbasara omenala ndị Igbo onye a sị no sound bro. Okay, enwego sound onye na ebe m nweche na nnọkwa live bro, onye na-ebezi m na-arụbaghị ife na-ekwu. Ọ sị no sound. We can hear you. Sorry. You can hear me. We know they hear you. Okay. Okay, check any sound yakita. There is background noise. Enhance voice. Okay. Nana no kita. We know they hear you, Bishop. If your name is when you can fix here something. No sound still. No sound. No, look at that. No, something is really wrong. Okay. You know, when you were this yo. Facebook na-enye m serious issue. Wow. Okay. Wala. And if in the Facebook, I don't know, but we got to move on. I'm
trying to fix something up, but it's not working out. What am I going to do? What am I going to do exactly? Huh? What do you want me to do? Come on. So, I got Ganiru. I want to actually discuss Fedina Mmanwu and Etina Igbo. So that's where we want to look into. So Mmanwu na Etina Igbo. The guys in Somalia can drop whatever I know. Let's go. Ejike me nwanne m. Dịka anyị na-ekwu, ụnụ nwa na-anụ ife na-ekwu. Bata na Igbo. Etu esi eti mmanwụ side a na side abụrụ ofu. Anyị nwere omenani, nwe ọdịnani dị iche iche. Obodo ọbụla nwere ife fa like iche, nwee nke fa like ro. O nwere mmanwụ ị ga-afụ. Oto ogologo nwee nke ị ga-afụ. Ọ dị mkpụmkpụ nwee nke ị ga-afụ na-eji oji, nwee nke ị ga-afụ ọ na-acha ọcha. Ọ na-abịa in different forms. Obodo ọbụla na nke fa. Mana anytime isi n'obodo unu wee move cross aga mba ọzọ, ọ dị likely na ị ga-eme iti nke ị na-amara before. Anyị nwere ike ime iti enya asọ onye na-amara anyị ebe a na-ezigbo problem. Igbo niile ga-ege ntị n'ozi ya dị oke mkpa. Ife anyị na-epromote bụ omenala Igbo, our culture, because na anyị chọrọ na nke anyị ga-abụ number one. So we keep on promoting our culture. Ọ kakwa mma na ịmalụ mmadụ izeli ya. Ọ ya kpatara o ji adị mma ka flag ndị ọbụla na-efe efe. Ọ dị n'obodo dị na mmadụ dị individually. Nwere obodo ị ga-eje, nwe obodo ị ga-elutesi afọ, like Nnewi. Ịbịa Nnewi nwere emume fa na-eme a na-akpọ afịa ọlụ. Mbọsị afịa ọlụ a ị ga-afụ mmanwụ dị iche iche n'ezi, ma ndị na-apịa ịtalị ma ife dị iche iche. Kama na ofe ife dị synonymous with fancha niile na Igbo bụ na fa na-ebukarị ịtalị. So ịtalị a na-ebu pass a message. It goes beyond ife ụmụ okorobịa na-eme dị ya. Ọ dị ka ụmụ okorobịa ka edebere onye bịa debe azụ apịa anya, onye adebe azụ apịa anya. So ife anyị nwa kpọrọ masquerade. Enwere ndị na-agba egwu ya, their own masquerade ada apụtazi. Sisofa nwa ka ị ga na-afụ. Ọ dịgokwa over some years na onwe obodo ị ga-eje fụ na for the past 60 years, for the past 80 years na etu agafa si eme ya befa. But o jiri abụrụ na kemgbe ebidoro ya na-etu a. Masquerade, onwe ndị na-akpụ ya mmanwụ, onwe ndị na-akpụ ya odogwu, onwe ndị ife a na-akpụ ya erika na Igbo onwe different names. Onwe afa dị iche iche. Onwe bụ n'ime afa ndị a niile a na-akpụ ya. Obodo ọbụla ketechara ife dịka 4, 5, 6 a na-atụ ụjọ. O nwere nke ga-apụta. O nwere nwaanyị nọ n'obodo a ga-afụ ya anya. O nwere nke ga-apụta. Nwaanyị ọbụla na-afụli anụ, onwe problem. Dị ime fụ ya, onwe problem. Ụmụazị fụ ya, enwe problem. One, ọ jọrọ njọ. Njọ na-ajọ ọbụla ọ jọrọ njọ, both ethically and appearance. Ị na-ene ya anya, onwe nke ị ga-afụ ọ dịka ime anyasị. Nwee nke bụ anyasị sisọ ka o ji apụta, ịma afụ ya n'efifie. Sisọ ụmụ nwoke na-afụ ya. Ana ụmụ nwoke na-aga afụ ya bụ ndị okenye. O nwere reason otu a ka o si wee dị scatter na Igbo ebe dị iche iche. Now, some of ụmụazị be anyị, ụmụaka, let's say our own girls now, ndị tolu na city, townships, most times ọ na-agụfa agụ to come back bịa fụ dati n'anya nke a na-eme n'obodo fa. Even the guys na like ebe efu ya. Ọ bụ na fanata ndị a na-agba bụ ndị nọ within the age bracket of 9, 10, 11, 12, 13. O nwere enthusiasm fala ife ji eje ka afịa. With all the egwu niile ife dị na-akọnyecha n'ime achọrọ efu ya, ọ na-atụfu ụtọ ịbịa afịa. So o nwezi nke ga-abụ ọbịa mistakenly ọ danye n'aka ndị a ewepịagide ịtalị pịafụsịcha anya arụ, melụ onye arụ.
onwe nke afọ one day achụgideli ya ọ danye n'ime gota merụ arụ. So many of them, and each time I go see the agent na comment section if you na ọ bụrụ na nwanne m na m ga-eme ife dị ona na mmọnwụ a dị lucky na ọhọ nwanne ya ka ọ mere ife a na ọ dị lucky na ya nọrọ dị ya ọ na state government ada afọ ife a and so on and so forth. So ife a ka ya na-afụkarị na comment section. Ndị mmadụ na vent their anger much because na ha feel na the high-handedness dị na ya dị too much, ha dị too harsh. Even me as a man na abụ sometimes nkilisie the brutality na-feel na enwe need ka aka ọtụọ down on these things. So if you have a very difficult task na ndị Igbo make go peace with that they are not willing to forgo, they are not willing to let go, fage hold on to it, push be to all limits. You know, they can check here the benefit of ife anụ obodo na project like this. Onwe benefit inwe n'ime ya. Even ndị obodo ahụ bụ ndị ga-afụ na social media nọ dị a wee na-agbawa ọdịna ya, they don't benefit anything from it. If they were anything to benefit, no, and if I draw ready to participate, if I draw ready to go and participate, and if I ga-abụ ndị ga-stand luo na-agbachite na ife a ga-adị na ife omenala ife this that, ọ malụ mma na omenala ga-adịgide mana o nwere ife a na-akpọ adjustment. Nwere mgbe etili like structural adjustment program SAP na ndị tolu those years ọ ga-amụ ife na-ekwu structural adjustment program. nke ebe a ka Nigeria aghasa bidoro during the time of Babangida aghasa every. So a na-enwe ife bụ eje adjust gasịa this structure enwere ebe ahụ ọ na-enye nsogbu akpa anya aka ife mmụọ amabitere as nwoke growing up concerning mmanwụ all the different types mmanụ. Ịbịa n'obodo m anyị nwere mmanwụ o toro ezigbo ogologo nwee nke na-adị shọta nke ogologo bụ mamụ ya, nke ene bụ ụkwụ ya, nke o ji eje ihe, nke o ji eme ka o si ihe ọ chọrọ ime. So ọ bụrụ na anyị bịa mgbe anyị dị small bịa di ya our grandma ka anyị na-anọ with ka anyị wee nwee ike ikilite ife anyị bịa anyị ara eme na anyị awa n'anya ka anyị ga-akwụrụ n'ụsọ, you know, anyị ga anọrọ with our grandmother or welu something cover anyị because some of our bụ the only people that all one in a peaceful manner. Obia to them ọgbalụfe egwu fa akụọli egwu ọgbalụfe egwu okenefe okenesi afa ọgbabazie egwu ọgbasi egwu ọpụa n'oge a ọ na-agba egwu ebe anwa ndị mama anwa nọ ka ị ga-afụ the younger girls, the younger generations like the maidens ga-anọ closer to ndị grandma. So ife aji wee nọrọ bụ na ndị grandma ama akụnwụzi aka gụọli egwu in a more melodious tone ka e wee wepụta the best in it ka onye nwee ike gbalụfe egwu fachọ ka ọ gbaa. So eluzie ụmụ agbọghọbịa bụ ndị ga-aid, ndị ga-emove the thing na-abụli ya mago na-agụli egwu na-akụli aka ọ bịazi ọgbabazie egwu ọgbasi egwu ọgọzie for ọwa. Mana o nwere nwa nke a ọ na-akọwacha ndị mmadụ isi onwe ife ọ na-ada emefọ ndị mmadụ ma ndị nwa na-akụli egwu o nwere onye arụfọ. So oge m bịara ka m mee research concerning it chọpụta na ife abụrụ ife bidoro yesterday nke o ji ebidokwa nwanne nya na ife adịgo as old as origin. Ngakwa n'obodo ndị ọzọ mfụgasịkwa nke fafụkwa na the same thing. Ụfọdụ jelu n'obodo ọzọ gaa mụrụ the thing. Ụfọdụ gara n'obodo ndị ọzọ gaa mụrụ the thing ma ogolu the thing ndị a ndị obodo ahụ abịa kụzie elu fa na-eke esi eme ya na the characteristics ọ dapụta na efifie sụsọ anyasị ka o ji apụta. The only people criteria ga-afụnwu ya bụ ndị dị from so age, and for them efia fa need iji antidote because the fa na-abịa efu ife jubutere na arụ ya bụ ọgwụ which is power. O nwere ọgwụ dị iche iche, o nwere ability
to safeguard ndị niile ya nso in terms of danger. Na ịgbakọta ya nso, ọ ga-shield you from danger, ọ ga-shield you from attack. It's like anti-missile. Because those days the technology dị oge a na-akụ ya mmadụ, ọ na-aga spiritually, o move i feel the pain, agbago gị ya, mana ị nọrọ ya very close, ife o bukọsi ebe anwa ga block all these things from ime gị. Mana anytime ọbụla ị nọ close to ya nwa, akụọ the thing ọba, ya nwa na onwe ya ga-suffer heavy defeat dia. Ọ ga-asọfa heavy defeat n'aka ndị nke kụrụ ya. So for that reason, onwe obodo chọrọ ka nkefe agba last, eluzie fe wela anti-missile gbajuo onye okilikili. Onye abụna ọ dị njọ, a chọrọ ka a young boy dị less than 18 fịa. N'efịa, you might not withstand ife dị ona. And ike okorobịa ama ekweghị mmalụ nekwa na ife enwetego until ọ dị very bad. So fanwa bụ ndị bili in those days na-eme ya, makwana wife ji eme ya. Most times faji ya wee nụọ wars, nụọ ọgụ, mee ife niile a na-eme maka na iwu na-achị oge anwa a na-elive by iwu. Ya kpata n'obodo ọbụla na-enwe iwu na-achị oge anwa develop space for fan wee dey emekwa operate freely, so long as na ọpụtahọ n'ebe ndị mmadụ nọ. That's why ọ na-adị designated. O nwee ebe ọ na-anọ, ebe a ka ụlọ ya nọ. Iche ụnụ chefu ụnụ abịa di ya nyanwa chọkwa na-efu ụnụ si ebe anwa na ọnụ na ya bụ ofu, nyanwa bụ ụnụ nwa bụ yanwa. So ọ bụrụ na ọ chọọ ka o protect ụnụ, mgbe ụfọdụ a na-eji ya bata obodo ma ọ nọrọ na boundary obodo, onwe onye ga-across while obodo dị busy na-eme ihe ha na-eme, na-edozi ebe ha, ndị nke akwụla ebe ya na-echa na-agba gị ya, arụ ya niile bụ pawa, o were ya na-agbajubi onye ọbụla na-arụ, edebe ya ebe ahụ. So ị na-akụ ya is presumed na ọ bụrụ mmadụ ka ị na-akụ ya, na efe ị na-akụ ụbụ ọgwụ. So that person nọ di ya mesịa finally butue, ike ga-agwụgodi ya, ife dị na-agbalị agba. Enwekwa rituals a ga-eperform ya die before si ebe a move nababie. Mana ịgbago na onwelu movement a na-eje, sometimes ọ dị end of, ma ọ bụrụ na akụlị anya di ya o welu speed na-anata, o nwere ike friend ebugaba ụlọọgwụ, ma ọ bụ mgbe ụlọọgwụ adịrọ achọ dibịa ka a ga-abịa mebisi ife dị aṅa, mgbe ụfọdụ dị late. So achọ eme anụ katagolo arụ. One, onye mụchagolo nwa, a na-aka ya ka eji enwe criteria. Onye mụchagolo nwa, ọ bụrụ onye nụrụ nwaanyị ọfụ, maka o nwere ike ije bata kịta na di na nwunye gị enwee problem. Enwere ike jee bata kịta nwa agbọghọbịa gị si na be nna gị pụta ka ọ bịa kene gị n'obi ọchị ya na-ejelụ bata, onwee problem. Ịghọtago? Oge a sị na o nwere onye jelụ wọ na Bible, jesia wọ nata nwa izizi bịalụ ome ife dị ona. So etu a ka ọ dịchakwa oge a, ndị a nwere ezigbo ọgwụ na-agwọ oke ọgwụ a agwọbazi de na emegidego ruo today. Ada agwọnwụzi ụdị ọgwụ a, mana ọgwụ ka dịkwa ya. So ọ bụzie na kịta ụka dị, okorobịa na-esi onwe ya anya ka ya ga-esi, ọ bụrụ na ibu datin pụtara agụ ya, mana ọ gbakọsi ọgwụ dị n'ife a, ọ sị na ya ada emesi. A na-akọwa na onye ọbụla na-ebu datin ma ọ na-eme ife a na life ya, na onye anyị kpata ego siri ike guys wee gbaa ọsọ. So ijezi n'obodo dị iche iche na nke ya afụzi bụzi ụmụazị na-agbazi detin, ana ọ bụgodu na ụmụazị na-agbụ ya, na ụmụazị na-agbakwa ya, mana o nwekwa ka esi afụ ụmụazị na-agbụ ya. A na-afụta nwa ọbụla kala obi na-eme ebe a na nwa ama aba uru. Ọgwụ agwara agwọ na datin. So ndị chọkwa ka e maintain o datin today, ndị chọọ ka e maintain ya na-maintain ya, mana ọgwụ adọzi ya. Mana arụrụ a na-adị na ya bụ brutality ya, ka a na-ekwere drop the brutality. Ọ ga-apịa gị ihe, one bụ ka ọ ya bụ fie echi ka ị gbaba ọsọ. Two bụ na elu ị na-anị arụ ụfụ ya, ịmalụ n'obodo a nwere ifefe na-eme, a n'obodo a bụ kafa si eme na gị nyalụfe efe. So ife anyị na-agbazi mbọ bụ nke ka e ga-esi ga-eme ya ka nke Italian ka akwụsị piano ebe a ka onye nsogbu. Maka na gọvanọ na-achị Anambra today ma nke na-achị Enugu today na ijekwa na befa na ọ dị na village. So fa nwa ama ekwu okwu si rapụzie ya, ọzi ndị anwa na-ebu detain ka anyị na-ede igwe okwu, maka na anyị chọpụtazi over the years na ndị anwa na-ejizi ife anwa na-esetụzi scores.
o nwere nwa agbọghọbịa mmadụ ga-achụ chụọ ya ma ọ chụtara ya the guy ewere iwe kpuru the tin o kpuo mmụọ ojeje pịabịa ịtalị ebe ọ bụla ọ fụrụ ọ ga-achụgide ya chụruo ya di ya gaa mee ka ya chịọ na o bupụrụ iwe na-arụ ọ dị very bad ọ dị very very bad ije na Anambra steeti jee n'Imo steeti obodo dị iche iche arụrụ a na-adịdị ya ọ dịdị ya ikpukwere anati na onye ọbụla gịnị ya nwebụrụ okwu bifo ị ga-eji ya wee gaa mee nyefe akaja ihe ọbụla ruru n'aka ya na-eme ya abuse obodo dị iche iche anyị ga-aga mụtachi ụmụ ife a niile wee bata many communities anyị mụtara ya ụfọdụ ka anyị mụtara n'aka ndị Rivers steeti ụfọdụ n'aka ndị Bayelsa ụfọdụ n'aka ndị Delta na-abụrụ ndị Igbo and so many other people be around us egwu niile a na-agba na Igbo ụfọdụ bụ na Benue steeti ka esi bute ya and some other states ụfọdụ si Kogi ị nwere ike na-ajụ what about oge Anambra na-adịrọ Imo na-adịrọ back in those days anyị nwere Anambra nke anyị ji enwe Imo ma ọkwa n'ife dị ona mana ife anyị nwere bụ afọ obodo anyị onye ọbụla nọ n'ụkwụ ya nwere Ọkịja maatụ onye nọ n'Ọkịja nwere ike ọ mara ife na-eme n'Owerri onweghị ife jikọrọ onye a na onye a mana any day onye Ọkịja gafeta wee pụta ọbụna ndị a na-eme emume obodo wee kilisie ditin ọ na-alute ọkọlụ ndị Ọkịja n'afọ n'ife na ọkọdo some people anya eje kilie enye ekilisie ya ọbụna ditin amaka achọ ka ewebata ife na-adịrọ na be anyị ya bifo ejezie fa wakụzielu fa na-eke esi eme ya na-eke esi eme ya na-eke esi eme ụna amụta ka esi akụ dị egwu mụta egwu niile a na-agụlị ya mụta ife a na-emeli ya bifo pụta mụtakwana ife a na-emeli oge a na-edebe ya ụna amụtakwazie ife a na-eme to protect it ebe ahụ ọ nọ and so many other things so ya ife akụnụ ga-amụtachazi na eburuzi ya abịazie n'obodo unu seti ya ife na-eme lọnchị ndị mmadụ abịa that day dite na-agba emeri omenala niile dị iche iche a na-emeri ebe a ndị ahụ bịa kụzielu unu nọsịa fanachiga unu eburuzie dite debezie ebe unu gbabazie anya atịbazie agwala unu na ife ajọrọ njọ na ife na ọ na-represent bụ na iru ya ga-ajọ njọ so otu a gwara na iru ya ga-ajọ njọ fe ebutegolo the first one iru ya jọrọ njọ a na-achọzi kịta ka eme ya ka iru ya amatụ mma o nwere nke ị ga-afụ na-eji nnukwu oji ahụ ọ na-eji ọ ịmụ ife ọ na-represent not represent no for blacks ọ ka ịghọta na oji nke a pụrụ iche eme ya ka ọ dị njọ ka ịghọta na efe ịbịakwa ikili na enwe many enormous task isie bụ na if you don't handle it well nekwaghị you are going down so na ya ka o ji represent ya ị na-enye anyị fụ na ọjọrọ njọ ọ gị ka ọ dịele efe wee n'oge na-agba ọsọ ịnụ na ife anụnwa dị ona any na-abata n'obodo a nụ na na-eme ya ị nọ n'ụsọ ejena je bịa che na ọ na-ịnọ n'obodo gị ọ bụrụ na ebe onye na nka iwee bịa ife dịka naze isi na nka bịa naze iwee chee na etu esi eme ya na nka because na ịbịa na nka onye gị nwoke na ịnọ na 1 week buru motorcycle na-agbagharị fil onye malụgo owe iwepụtazi anụ na a na-agba detin ije kwụrụ na ndị ụka ndị ọzọ si kwụrụ nwaanyị o nwere ike onye bụ ife a ma gị ọfụma ọ ma na-ebịakwa abịa o disaidi ya ka ya yie ego ụjọ o jegide na-abịa na-enegha ya ka ị gbaa ọsọ ịgbara ọsọ so filu niile amaghị aka n'iru you are daring it now so olutegu nso ọ ga-ajụwasịcha gị arụ na ọ pịagide gị apịasịa onwekwa ife mmadụ ga-eme onwe ife ị ga-eme ya ọ ga-edilu with you so ya bụ that thing I chezi na by this time otu achifugo I ga drop ụfọdụ ife that brutality change to ya to love onwe onye na-abụ ebe ime obodo gị invade ọ bụrụ na masquerade ọ bụrụ ya ga-esave guide gị ụdị ife adịrọzi onwere onye na-achọ ime personal attack ọ bụrụ masquerade ahụ ga-ajeje chi udo gị ụdị ife ahụ adịrọ onwekwanụ ka o si na-esi anya ọ bụrụ na the only way unu ga-eji ga elevate status of your community or you prove na community good
na face of your community je bupute that thing. I don't think you know they fad na if age were very brutal ihe niile na-echenji society ga aka ịchọrọ ichenji ka ị na-apịawasị ndị mmadụ azụ ọ bụrụ ife a ka ị ga-eji wee mara obodo gị this 21st century. O nwere obodo a na-akpọ ka ife a na-azabu ndị ikeli ọnwụ. Yes, ife a na-aza kịta bụ biko kedu n'obodo ka afa nna ya ukwu nke dọkịta nke lụ 18-story building ụlọ ọgwụ donate ya na befa onye chetara ya nwoke alụ 18-story building hospital na befa. So such a man bịa lụọ datin ife eji mara obodo kịta bụ this hospital. Ọ bụ face of the community. Ọ bụrụ mmọnwụ ga, ọ bụrụ odogwu ga ka eji ama gị. No, ọ bụrụ ya Umuchu, ọ bụrụ Umuchukwu. Yes, ọ dị ka Umuchukwu. Efu ka esi wele ezigbo ihe wele ụlọ ọgwụ a malụ ndị obodo a kịta. Ifro Nigeria, face of Nigeria bụ National Theatre. Etikwara anya National Theatre amalụgo na Nigeria. O nwere ife eji ama obodo nke m kịta eche ma ife ị ga-afụ bụ enyi. Asị gị ọkije enyi. So this your thing. O nwere ife kwesị iji wee mara obodo gị. Ọ bụrụ mmanwụ ma ọkwanụ efe ikpu na ọ bụrụ ya ka eji ya ama obodo gị. So emezina ka iwere ya na-eche brutality. Ọ mara mma na ama eji brutality wee mara obodo gị. Ọ ka mma na a na-ama atụ obodo gị n'ife dị mma. N'ụbọchị anyị jere obodo ndị a ha na onwere mmanwụ mfati mmanwụ agbakata egwu tekete egwu megidefe obi aṅụrị echenji some certain things. Ọbịa mmanwụ ga-apụta oge ọ na-adịba brutal na-eme ife a si chenjizie ya na chi efogo si chenjizie ya nọọ ife niile a mere na obi ọjọọ ekwere ana Igbo. O nwere ife anyị kwesịrị ịwọch off na ana Igbo ka nke ọfụ wee bata. Ogbe ife ochie a kwesịrị ka ndị dọkịta nwelu sense na-akpa aka di ya. Masquerade akọsụgo problems n'obodo dị iche iche. I am telling you, ndị agadi ndị okenye niile agadi aka na ọma abụ n'irufa ka ọ ga-eme this that na ọma emeghị n'iru gịnị ama emeghị n'iru ịcha change iluzi dodo ndị mmadụ naanị ọnya akpata eji enwe oppositions n'obodo dị iche iche na-achọrọ ka ewepụ ife to allow for ife dị ona ka o mee gado mbọ naanị na-etu a ka ọ ga-adịlele na all the time nna gị fa this that nna gị ọka na ebe a nna gị anọrọzi here. So what is your problem? Na nna gị anọzi ya gosi na time ha agago, they are gone. The only thing dị permanent n'ime ihe niile a bụ obodo ana ebe ụlọ nọ bụ your inheritance. Ife ndị a niile bụ ife eji wee chọọ ndụ mma. Enwego changes, enwezi court of law ebe a na-decide cases which na ọ bụrụzi mmọnwụ ga na-decide some cases. Ọ asị ka o decide anya ekwusie ya mmadụ nwekwa right ije seek proper justice na court of law. A na-eme ya eme. So nwere some certain things obodo ga na-anegala anya ma na chi efugo ka anyị kpochapụ nka ka anyị mofuo n'iru na etu anụnwa ife a na-apụta oge ọbụla ọ pụta na a na-enwerịrị casualties. Oge ọbụla ọ pụta complain na-adị ọ pịawago mmadụ azụ mmadụ emerụ arụ die na gota kụwa glass nụọ ọgụ this that a transform ya in such a way na ọ pụta. Ifro onwe mụ na ya na-ekwu okwu yesterday wee na-akọwalị ya the role church played na be anyị. Kọwalị ya ndị a na-akpọ the Crusaders. Ndị anwa bụ Crusaders a bụ ndị eji wee force Christianity on ndị mmadụ mana emesizi after Carthagena say ground after so many years e wee revisit here the ten na that Crusaders a
na-eje crusade crusade bụ ijeje for igbu ndị mmadụ violence ife niile ịmago ya bụ crusade before wee changezie crusade ka echenji ya from that ife ejimali ya bụ violence ka echenji ya to peace. That's why na-eti crusade Christians abịazie na-ekpe udo ka inwe udo obi, peace with God, peace with mankind, salvation. Ịgbago ife a ka a na-epreach, mana ọ bụ before ihe a na-abụ ụba abịa mịa mma ikwere na Jizọs ka ọ na-ekwere ohere fịa ogologo mma ọ bụ agha afọ ajụọ gị kwe ka ọ na-ekwere ohere anyị na-aka ka kpọpụta nwunye gị mmapụ ya onu n'iru ị na-ebe ekedokwa gị na-ajụ ikwete ka ọ na-ekwetere esi mba akpụrụ nwa gị fịa bee ya isi enwere ike akpọtazie nne gị ka ebe esi adosirapia na-ekwetego akpọrọ gị ebe baptizim ebe iso na ihe a na-eme ịbụrụgo onye otu nke Kristi mee research ibe a na-ekwu arụmakpunye ya nnu so wee na-akọwala ya na-emesizi chenjie ya kama a ga-egbuzi mmadụ azọzie mmadụ azọ ọsụsọ fafin a ga-azọ bụ ka azọpụta gị from your worries preach ego Jizọs ma sị gị na ya Prince of Peace na ịnabatagodu the teaching na ị ga-enwegodu peace of mind ife a ka a na-agwazi gị na-akodoghị anya people wee nwee ike enwekwa ndị dịtị mkpọrọta their senses maka at any time in life ndị mmadụ na-eko eko onwere oge ọ dịgo mma akwe na ghọta. So now ọ bụ ụzọ na ndị be anyị fụsị the brutality dị n'efe a how harsh ha na-adị ha kwesịgo ka echenjizie ya n'ihe na anyị a because na-echenji ya kịta ka m gwa gị ka o esi benefit fanwa ka o esi benefit bụ na that very day ha ga-eme their festival ọ bụ na the thing ga-apụta ndị obodo ga-ekenwu envelope to their friends neighboring villages na fa bịa ka fa kilie their new rediscovered talent ma ife ọbụla a eti ya na nke a ọkwa enwechi ogbo n'iwe reformed so a reform ọrụ bịa that day Italia ama adịzifa n'aka si egwu ka a ga na-agbaziri gị ife obi aṅụrị fa gbaba egwu a gbasịa obodo enwe ike rezie lufa fund mee donation na ife dị iche iche eme donation ndị niile na-akụli egwu a onye ọbụla anala ego o weta economic benefit ndị bịara abịa drop ego ndị bịara abịa ga-aṅụ mmanya mee ife niile obodo unu ego abatakwu ya that very moment ọ ka ndị nwelu sense si grow their economy ife niile abịa grand our economy anyị anọlụ stand still ife anyị nọbụ ide achụfusi ndị mmadụ nchụfu a na-aka akụkọ ọjọọ banyere anyị ma ndị si esi bịa ndị akpọ wee nata friends chọrọ anyị wee bịa anabazie anaya with bad experience ụfọdụ bịa ebe a pịawa afọ azụ ụfọdụ pịakpọrọ anya bad experience ọ dị end ọfụma iwekwa ebe niile Igbo gba gburugburu abụ na ebe a na-akwa mmadụ ka fa na-abata fa ga-abata di ya mebisi ihe dị ebe a a na-akụrụfe egwu adarisie ife niile mebisie na famili mmadụ nwụ ka ị bịalụ kwatuo dị oli une fọrọ afọ kwatuo ya na rigolo na akwụkwọ dị ebe a jee ebe a destroy ya si na iwe na-ewe gị na gịnị mee iwe na-ewe gị na onye anwụ eche na ịbịara bibo famili ndị famili azụ agbajisiba nkwụ ọ ngị nwa bịara abịa is wickedness ị na-eme ya n'omenala o nwere ndị ligo n'elu akwụ a si ebe a da nwụrụ ife a na-agwa gị bụ n'ala Igbo ka ọ na-eme na a ga-akwa mma echi ga-abụ proper n'abalị around 9 o'clock 8 o'clock nwa okorobịa rigo enu palm tree nkwụ rigo n'enu ya cross the leaf ruo na palm frond jee nọlụ dia wee si ebe a wee na-agbaka the thing gbakagide ya kwopụ that last sikwa ebe a litue finally ogbugo dị nkwụ so na catch crop wee ebe ị ga-eje destroy ya nkwụ na-atọ all the catch crops dị na that family akwatusie ya ma une ojoko nwaanyị mmadụ ga-ele wee rie nri mana akwatusie isi na iwe na-ewe gị na okorobịa nwụ ọ bụrụ ndị ọcha na kama emeria display ọ bụrụ na etu a emeria ya gụọrie egwu mee display ndị mmadụ like kwa dia display naba onwe onye ya agba ọsọ onwe onye ya emerụ ahụ onwe onye ya eselu ya na ibi ya nothing at the same time ihe niile abịalụ ka afụ that colorful display ga-eji ego na akpa bịa so automatically in that community a ga-amagodu
na ife emere ego bata in that way anyị na-eche etu federal gọọmenti si wee ga-emela anyị nka emela anyị nka anyị nwazi n'onwe anyị in our villages anyị ka need the proper orientation kwa nna gwa gị ya steady wee chọọ country move forward ịma na ị ga-anarịrị back to grassroots wee si ebe a wee doziti ọfụma because na those places ị na-ene anya bụ ebe ekwesịrị ka a na reform ka ha na-eme ife bụ reformation ka dia brain na-akpụghe ka wee nwee ike wee ghọta ihe na-eme na top ya ka eji nwee grassroots a na-esi ebe a develop mbụrụ president taa development ga-ebido from that grassroots ebe anwa ka a ga-ebido reform tia ịmana iwu go because of ebe ejere festival maybe 3 years ago 4 years ago na farmer anọzi na meeting ndị obodo fa now fa depụrụ afa because of ọnụ akọrọ akọ onye anyọrọ anyọ because of all these things many families mentisa because of oksi na okwu mmanwụ ama all these things one family about into two now this ones will be abroad they don't want to come back again ọ bụ ife aka ya abịa oge ọbụla mmanwụ melụfa rapụfa with bitter taste some guys ebe a ga-agwa ihe mmanwụ bịa mee na be ha pass ya judgment edologa ya na judgment ya dị wrong sometimes a na-eji ya wee je decide ya case husband and wife last time I fụ n'afịa ọkwa ọzọ obodo ka ọ bụ ebe ka mmanwụ ọzọ obodo na ka mmanwụ pụtara n'afịa obodo welu mma wee na-egbuwasị mmanya dị n'afịa na-egbuwasị ya ọ bụrụ na mmanya a bụ fake good for mmọnwụ ahụ ịbịa that mission ọ ka ịghọta set-up obodo ahụ ka obodo ha si wee dị na omenala fa na mmọnwụ ahụ enweghị limit it can get to any length so mmọnwụ ahụ nwere ike ịbata n'afịa mana onwe obodo ị ga-eje mmọnwụ ahụ nwere ike ịba n'afịa like obodo nke m anyị nwere mmọnwụ dị iche iche mana o nwere dime nwa na anyị na-akpọ mmọnwụ ịma afọ ya n'afịa ọ da-abịa n'afịa mana obodo ndị a our neighboring town mmọnwụ fa aba n'afịa mee 1 or 2 naba so enwere na difference now mmọnwụ a decide go ife dị na this matter nyanwa ji aka ya bịa setụlụ ọnya ka o si chọọ na ọkwa eluzi akpọlụzi family wee jeje decide so ife a bụ iwu dị n'obodo na-alụgodo ọrụ na ya ka m ji wee sị gị n'ije n'obodo mmadụ na ị ga-afụlele iwu dị dị a so na ịbịa ka evil ọ na-edigo free ka ị na-eme ife ọbụla that particular boy a ejidere wee gbuwasịa ife na ife ahụ anything ọbụla emere ya ifu na ọ dịrị iche n'ife a na-eme anyị na South Africa mbịara ka ị bụ ọsọkwa otu a nọ na Asaba na mbịara ka m bụ anọghọ mbe nna m ụbọchị Asaba ga-edilu with us ha na-edilu with us na anyị bịara abịa they know na ya bụrụ ndị ebe a ịghọtago onye ọbụla nwee ebe o si onye kpatara n'ije obodo onye dị street wise bata obodo ọ na-ekwe aga na community ndị obodo gabili ọ ga-alike ibi na town ime travel jee abroad na city ka ị ga-alike ibi maka na city ka ị ga-afụkwa mbịara ibe na that culture adịrọ too strong na city ọ na-eme exist n'ogbe n'ime ogbe so ịbịa biri na Asaba ma ọ na-ebi na Ọnịcha jee biri n'ime ogbe mbọsị fa ga-eme mmemme akwamozu ịmago na aga block everywhere ọ bụ na inwe shop dị a ifegodo business bye that day o nwere ogbe ị ga-ebi ọ bụrụ na landlord na a ga-eni ya n'ụlọ ọ bụrụ na ọ na room gị ka a ga-eni ya inwe ndidi abịa ya kupuo that place nye ya imesịkwa ịbịakwa techiela so iluzie na dịka obodo a ijeje biri wit ndị a enwe ihe ga na-agabiga so ka mma na iwepụrụ onwe gị ebe ahụ pụta na city bịa nọrọ nọọ ife anụnwa mere obodo a ji bụrụ obodo maka na obi ha na-ebelieve na agwọ emeghị ihe o ji bụrụ agwọ ụmụazị ewere aka ka ị malụ their uniqueness so n'ife anyị na-ajụ bụ this your uniqueness ọ mgbe enu kịta ịma na
ụmụazị nọkịta amara ife dị before enwere ifefe na-afụ na-abụrụ mmehie n'anya ha mana to you ọ mmehie. So ọ kara mma na a ga-ebido n'oge na-echenji aka ka detin rapụ ide enye ụmụazị nsogbu maka onye pụta n'ime afịa wee tụọ okwute enwere ike ọ bụ n'isi mmụ ya ka ọ ga-ada maka na mmụ ya nọ dị ya. Ọtụtụ ndị nọ n'obodo anyị bụ otu na-echekwaba obodo ndị ọnụ na-elu n'okwu bụ in these areas bụ ebe a na-ene anya na afa ga na-etinye anya a na-eme amendment because a ga na-eme amendment ka e wee na-agbago. Enwere ya na Nigerian constitution akpọ ya constitutional amendment ka eme amend ka e wee nwee ike wee favor some certain things na onwego many things emere encounter. Ọ bụ n'obodo otu a Nigeria nọ na Nigeria nwere telecommunication system o nwere agreement fa nwere with ndị bịara abịa MTN fa na ndị otie. Now you don't expect no that same law enyere fa since 2001 ga na-achịfalue na no enwere na some apps family introduce na ndị otie so enidi ka echenji ụfọdụ ihe ndị nke ochie ni emere eme ọtazie anya tinyezie ndị ọfụ ọnya bụ n'obodo na progress the same way ojibo na ebe anwe nọ o nwere some certain things you need go ịrapụ ana ịrapụkwara anya ya ime nke ọfụ embrace maka na brain mmadụ ama adị redundant ị ga na-akpị aka steady. Ọ bụrụ na ịgụrụ akwụkwọ onye bụ na mmadụ nọkọtakwa ọgbachapụ ọsọ jee mee digrii chiri ofu digrii debekwa n'akụkụ ya na-agụ ya ọnụ ana certificate one ka ọ debe na a na-achụ 11 ọmụ ife ọ na-eme ife ọma ka a na-eṅomi ọ bụrụ na ị chọọ ka ị move ahead ị ga-arapụ ife ndị ochie mee nya amend wee nwee ike move on ife ahụ ihe oru on to jide malụ na ọ dịrọ forever. O nwere nke a ga-arapụrụ ogo ka ị manage at some point efu that na ime emenwuzi ya ọ gbanarịbago ogo n'ọsọ. Some people na-use phone at some point ị na-enye anya efu na phone a na-anụzi ọkụ ife o ji anụ ọkụ bụ na ife o bukarị ya nwere ike ije na akachi ya efu na ebe niile adị evu na onwe ezi memory follow na the phone. Igotego some people na-use Android mgbe ụfọdụ Android a na-ayọ sị gị update ye your phone mgbe ụfọdụ app ị ga-eme update elue 15 ị na-anya na data efu na ị nwere enough data ị rapụkwa ya esi ka ije update chalụ 2 ị update chalụ 2 o nwere onye mgbe ị ga-ewepụta WhatsApp efu na WhatsApp ga adịgo outdated, Twitter go dị outdated, Messenger outdated, Facebook outdated. Ife ọbụla bụ app ị na-use adịsigo outdated. Ife ị need bụ to upgrade. So ọ bụrụ na ị mere upgrade mee phone go upgrade your phone ga na malfunction the same way ka ọ dị na these our places our villages. Ọ bụrụ na anyị eme upgrade we will continue to malfunction otu anyị si malfunction now. So many laws ji ndị mmadụ n'ọrụ o ji obodo naanị. For example oge ekwuru ife gbasara osu n'ala Igbo some part of ndị Igbo amụrụ dị fa na-agba osu in the first place. Some part na afia as a revered position na-asị na onye a bụ osu n'isi ịda n'igbo osu ji ọ n'igbo osu nkwọ ọ n'igbo osu eke ọ n'igbo osu nwoye ma ọ n'igbo osu ife dị aṅa kafasi wee ghọta ya. Ị gaa na some part a na-afụ ya as taboo no taboo na nke a kpọrọ onye osu na gị nyere ya efe. So ịbịazie na to define all these things onye nsogbu mụnwa bụ onye nọ side ya bụ na nke anyị na-ebelieve na nke a bụ taboo wee gaa na side ebe a na-afụ ya as a very high position nlue di a o nwere ka m ga-esi na-eme omume mwerụzi anya nji afụ ndị nke ebe a nje wele ya na-afụfe ebe ni ma ọkwa na onye na-ebe ni were anya o ji afụ ya as an important position VIP gbadata side nke ma ọ na-ewe onye a ọ na-awọndazi gịnị melụ na mmadụ push na side onye a in a positive manner na-agwa ya no na ọ dịrọ like that. I need ịgbakọ isi ọnụ wee meet each other halfway wee nwere clear understanding about it. Anyị na-eme ajụ ọzọ ị ga-ajụ onwe bụ who started this thing? Kelee bụ n'obi eji wee bido ka ị wee malụkwa ụfọdụ ife a start na-ekwere mmechi malụkwa na ụfọdụ ị na-akwadokwa imepe kịta onwe oge elu onye gị nsogbu.
o nwere kọtụ nọ na Nigeria ka somebody na-agwa the founder ọkwa ọ na ebe a na were anya ya na-afụ problem ọ kọsụ gwachidechala ihe ọ dere ya dia. So many people jere na comment section jee kwụrụ ya n'ukwu, ụfọdụ dị against him. Ịghọtago, ọ bụrụ mbido ọkwanụ ending ya ka a ga na-enele anya, maka o nwere ndị bụ na ikwu enukwu a na-asị gị na structure a bụ etu a ka ọ ga-adị na ama restructure ya, ikwu asị gị na factory ya gị rapụ ya na etu a ka ọ dị. Onye ọbụla na-ekwu like that ọ dị backward. Such a person dị backward. Ọ so na one of the most difficult people ị nwere ike inwe in your midst or ị nwere ike ime argument with. Ọ dịrọ ready to embrace anything new, and a fact niile na-ewepụtala ya ebe ọ ga-esi gaa dị beneficiary to everybody. Ọ na-afịa ọma na ibe niile a na-eme nwere uru ọbara, ya bụ ignorant. Na mmadụ dị ignorant mgbe ụfọdụ onye a na-eche nọ mkpali ka ị na-akpali ya, ọ bụrụ mkpali ị na-atrai ka ị kọwalị onye a si ya be careful ọ na-afụ ya nọ mkpali, mana ọ bụrụ mkpali a na-enye ya ndụmọdụ uchegodi ya. Dịka m gwara gị na there was a time anyị galụ ọ na Delta ka esi wee kpọta ndị bịa wee kụziela anyị egwu. Anyị bịa mụba dị egwu mụsị anyị oge ahụ agbalị ya boys and girls. Eso m na one of the list ndị e nwere ebe ahụ mgbe ahụ. Ụmụ agbọghọbịa niile gbara egwu ahụ ụmụ agbọghọbịa niile gbara egwu ahụ onwero ndị ozugbo agbara egwu a na kọlị na 1986. Yes, agbara egwu a 1986-87 or latest ya bụza 87. Wee bụ na oge agbara egwu a ndị bịa kụziri anyị egwu efụsị afafa amakacha na-akụziri anyị egwu a ya bịa mụsị ya egwu. Ụbọchị anyị bubutere dị egwu, anyị galụde envelope dega leta to ndị anyị chọrọ ka fa nọ na tebụl that day. Mesia people invite from different places. Ndị mmadụ bịara that day wee tuo anyị ezigbo ego. Anyị ketara ego oge anyị nalitere na be anyị, mago onye ọbụla nwere onye ọ ketara enyesi onye ọbụla ego anyị ewelu that morning naba. Some people ji ego ha ketara kwụọ school fees, some people ji ego fa ketara golo akwa. Onwe bụ na each time anyị jere egwu a anyị na-enweta ezigbo ego. Then in our communities different like our neighboring towns na-abịa nye anyị invite anyị bịa gbaa egwu na befa, like na enwere akwamozu abịa mee anyị invite nye anyị ife anyị na-eri mbọsị a ga-edebere anyị nri anyị anyị bụzi celeb mgbe ahụ. The group oge anyị dị hot. Emesịa the next village, our own neighboring village gakwa ga amụkwa the same egwu n'ọzi nọ n'aka ndị ọzọ ka fa mụrụ ya. O nwere ife anyị nwere fanwa na-enwero fanwa compete bekwa with anyị nwa. So that time ife a na-eme na my village na-eme na the next village, the other village jekwa mụọ nke fa. So a na-enwezi competition oge anwa, na-enwe competition. Ndị mmadụ na-adị achọrọ ịma ha consistent unu dị akwaba uniform. Na uniform niile anyị na-akwa, anyị na-eje bere akwa ahụ na-afịa be anyị. Onye a lere akwa ahụ enwetago ego. Mgbe ụfọdụ ịbịa weta sample fa nwe esi Ọnịcha wenata ya, anyị akwụ ụgwọ ewere anyị telọ niile kwala akwa ahụ erie na nri. That moment ego abatago ndị telọ aka, ndị le dị material ego abago ha aka. Anyị na-eje n'afịa gaa go akupe go nwa nke arabị na-azụ ọkpara na-akụbe na yobel. Ngwa egwu niile anyị ji akụ egwu anyị goli ego agidigbo, alụ, ogene, ịchaka, udu, ife ndị a niile anyị gosiri ya go ọdụ anyịnya eji etenye bụ egwu. Ife a niile bụ otu anyị si ego ya ka the neighboring village si ego, the other village a na-ego. Ndị niile a na-elesizi ife a ego na-abafe aka na ego a na-abatafe aka afịa na-azụ. They can't cry for because na anyị bịara taa go nke anyị gbasiri egwu a. Some people enwere nwafa ga-akọtụ ngwa egwu ahụ ejije egwu nwe nke ga-emebi n'ụzọ. A na-enwekwa hazards n'ọrụ a ejesi a ga-replace all these things. Onye abụ na community na thrive ya ka ị ga-eji gaa n'ụfọdụ obodo ọ dịghị ka ndị a nwe mepere karịa ndị a. Ọ na ha mepere anya karịa, dị open for or open to change a na-abata na be ha.
in a positive way. Nke bụ unu bụ na mbọsị ọbụla nchọrọ ime ife dị aṅa onye ọbụla ga-agba ọsọ maka na ikele odogwu ịmapụtazịa ịmapụta onye ọbụla agbafusie ka ejọ ị na-enwe na ndị obodo gị gbara ọsọ. Gịnị ka ọ dị ka ị ga-enweta onye kwesịrị ịbịa lọji ya na họteelụ na ọya nwoke mere invite fanwe festival, onye nke ahụ ama abịazi họteelụ ahụ tọgbọrọ carnival. A na-eme carnival na Brazil every year, a na-eme carnival ụwa niile ma ama. Jamaica na-eme, mana nke Brazil ahụ onye ọbụla na-eje a na-enwe n'obi aṅụrị, a na-apịa mmadụ ịtalị. That day ụmụ agbọghọbịa alị abụọ ọ na-arapịa like that, ọ chọọ mechinata ike ife niile adị ebe ni ọ dia carnival for that day. Ha emebe gị ya for years na ọ bụrụ na ị bịa o nwere ụdị ka ihe esi ya ebughi ata ya gị, o nwere ka ị ga-adị ka obi asị nwaanyị bupụta ala gị ịghọta gị. Okekwa ọ bụrụ sọ ọnụ ya mechiri emechi, ndị mmadụ kilise a na-enye gị ego, ihe niile a na-eme ebe ihe anya odo, a na-egoli ihe, a na-agba ọsọ, onwere onye a na-apịa ịtali, onwere onye a na-achụ ọsọ no casualty. Lie ife gị ogho ịchọ ịgba egwu ije ebe a na-agba egwu, onye nke a na-enwelu fun, big boys big girls, obodo a na-aga n'iru. Ije na Jamaica ha mere nke ha, emegide ha na ya na-agbadata na side be anyị, onye ọbụla akwa ịtali bulu mma, emegide ụfọdụ na-ebuzi egbe n'ime the place. Ife ọbụla ruru anya aka ewere ihe ọjọọ mara anyị, obi ọjọọ n'obodo dị iche iche. Oke a na-akpọ ajọ ọfịa, fanwa amarizi na-eji kpọọ onye ajọ ọfịa, mana ọ na-ekwu okwu na ọ na-agọnye gị ọfọ, ọ na-agọnye gị ọfọ, na-agọnye gị ọfọ si onye bịalụ ka o gbuo unu n'oge egbuo onwe ya. Ọ na-ekwusife ndị a niile okwu bịa gwusi a na-akụli egwu, so ndị mmadụ na-egegodo the thing. Ọ na-adịfa ka ọ bụ ndị mgbe ochie, ndị ichie na-ekwu okwu a through ọnụ ya ha na-afụ our ancestors, through ọnụ ya ha na-afụ the origin ndị Igbo, na-afụ the benefit of our omenala. Ọ na-ekwu okwu, ọ na-ekwu okwu, na-ekwu okwu, na-atụrụ gị inu. Ya bụ na ị na-anya na Facebook taa efu na-echi ego ife gbasara ajọ ọfịa ahụ more than echi ele ife ndị ọzọ, ndị ọda dị na na-eme n'ala Igbo. Ndị mmadụ chọrọ ife ọma, ndị mmadụ chọrọ ụgbọ na-aga aga, ife ga-eweta obi aṅụrị, ọ bụrụ ife ga-eweta iti mkpu ma ebe akwa. O nwere nke ị ga-afụ anwụrụ a na-asụ ya n'isi, na-asụ ya n'ala, mana ịchọ ka ị malụ the benefit of this thing. Mmanwụ nke mụ amaala bụ ihe a na-eje ebe a bụ ka ije nụlụ onu ndị okenye. Mmanwụ nke be anyị ịbịa bifo ọ ga-ekwugide okwu, onye ọbụla agbachite nkịtị, ọ na-ekwu okwu. Ife ị na-anụ abụrụ regular ife anụ nwa anyị na-ekwu, o nwere language ọ na-asụ ana ị ga na-anụ ya, mana ịma anụsị ya ọfụma unless ọ bụ na itolutego baa na the ten na ijoin go dem ijoin kwara na ị ga-amụta badati na ọ na-ekwu. Ifu na ọ na-atọ ụtọ, ọ na-ekwu okwu, onye ọbụla na-ege ege. Gịnị ka ọ na-ekwu in essence? Ọ na-agwa gị na gị kwụbakwa aka gị ọtọ na ngozi ya elu gị aka, na ife ọbụla bụ ife iji wee bịa ụwa bụ akara aka gị, na onwe onye ga-eweni ya, mana ị ga-akwụba aka gị ọtọ, na onye ga-egbu gị ga-ebu ụzọ gbuo onwe ya, na onye gwulu gị anị na onye a ga-adanye n'anị. Ọfọ ka ọ na-agọnye gị, na-eme ka ị malụ n'echi na future gị dị bright. Na ndị okenye gị n'ọya nwa bụ ebe a bụ ọnụ ndị mmụọ ahụ ji ekwu okwu, ya ka eji akpọ ya mmụọ. Mmụọ a na-afụ anya, nke niile na-ada afụ anya, cannot come here to tell you. Ha weluzie nke a mee ya nke ị na-afụ anya, ọbịa ọgwa gị okwu ahụ ndị mmụọ kwuo, ozi niile ezikọ n'ọlụ na ife niile ozibi ya zicha ọ na-akpụ ya. Ịnụ na onwere ebe ọzọ ọ na-abịa echi, ị ga-alaikekwa ije na ọ na-asụ ụsọ. Ndị mmadụ chọrọ ịnụ those things, a chọrọ ịnụ ya. Na nke ajọ ọfịa na ndị mmadụ anụbaghị ya, na-anụ ya well over. Iwepụta ya ebe onye ọcha dị na gịnị ya dị na onye ọcha wee na ya afụ ihe na-eji like this, ọ ya dị interested ka ọ wee jụọ gị ya, ọ na-ekwuzi na-akọwalị ya, ọ laikikwa ya ozugbo. Ha esi ọjụọ gị mere ada afọ iru anyị si ya mba nọ ndị mmụọ bụ ebe a, ụnụ a na-akọzi ife ọbụla ịkọwalị ya, ọ nga ịgbazife echi egwu ya, mana the interest bụ ife a na-ekwu.
interest bụ gịnị ka ọ na-ekwu, nke gị gịnị ka ọ na-ekwu, nke gị gịnị ka ọ na-eme, ka a pịawa mmadụ azụ, ka etigbuo, ka egbuo onye a, ka ọ nwụọ final. We all agree together na obi ọjọọ ndị be anyị dị too much. Obi ọjọọ dị too much. Inwe anwasị ka ị suggest alụfa forward, the way forward, agba gị mgba, ha agbaghị eme egbuo gị egbuo. Fa dị too comfortable in that their old system. Scrap this thing ka ife ọfụ bata mba. Mana fa na-ebe akwa taa na federal government kwudoro onye ọbụla isi na the same way ka fa si nodo many families. Some cases adigo 10 years. Ha na-agbaghalị ya. They don't want to hit the arm on the head, the nail on the head. No. Some families they offended because of injustices dị ebe ahụ. Okay, egwu unu nwere na be unu na-apịa ndị mmadụ tali. Ọ mara ihe bụ justice. Ọ ga-apụta one day si ike justice for onye. Ebe ọ bụ na iburu itali je na-apịa ndị mmadụ, why not buli itali ahụ kwụrụ that day face ndị okenye gbafa na this family na-aga decide the case fata. Yes. Ọ bụ na Igbo okorobịa bụ progressive, Igbo nwa okorobịa youth nwelu heart na-echọrọ ka ụmụnne gị aba uru, you must be one of those people who got start from that place. Mgbe ọ bụla ịbanye n'ihe a, ife ị ga na-eche bụ kedu ife m ga-eme ka o weta change n'obodo a. I don't know if you understand. Kedu ife m ga-eme ka m weta change n'obodo a. Otu a mkpu ife a, obodo anyị niile ma na nobody dares challenge me now. So na aga m eji opportunity a seek justice for ndị a. Aga m eji opportunity seek justice for ife a. Aga m eji opportunity a wee tinye video na ka eme. Many people ga support. Ọ bụ na iche na ada afịa, a na-afịa. Any day ihe ọma melụ na any obodo ọbụla, a na-eke ya na WhatsApp ka ya everywhere. Bọsị a mmanwụ je pịarisie datin, ife eji support ọ bụ na mmadụ ekwesịghị na-ele fake mmanya n'obodo, na ndị mmadụ ka ọ na-egbu. Ọ melụ nke a metị ya na eke esi support. Na this lady je jiri obere nwa wee were ọkụ ayọ ndawasịcha anya arụ. Oge anyị si na COVID na-apụta, anyị fụ nwaanyị mekwalụ nwa bie like that, for the consequences of face. Anyị fụ during COVID lockdown, nwa agbọghọbịa ndị arịọlụ nwaanyị nwa ọmụtago ofu nwa, ọbịa na ka di onye ata ya this that, at the end of the day nwunye ya abụrụ na ọka alị ọta ya na ya na mmadụ chatịrị from there, wee lie ọta dị wee chọzie ka blackmail ya, wee gbọba nwaanyị ọtọ, nwaanyị agbagharị seek justice for the lady and so many other things. Ihe ọma pụtakwara na ị ga-afụ na ndị mmadụ ga-abịa anytime ọ bụla a na-agbanye obodo gị n'ọkụ, ọ bụ not because of their bad character, their bad behavior. Ọkwa ngị nwa bụ onye ga stand up fight ya, ma ọ bụ na ịma na ịchọ ka ị contribute to the growth of an Igbo. An Igbo enwe components, mana in totality na-ekwe five. We are seeking a way forward. Ọma mma na obodo gị bụ Owerri kịta. I put it to you that it will not benefit only ndị Owerri, because n'ime Owerri ife ju n'Owerri a bụ ndị si from different parts of Igbo land. Inu boom taa n'Owerri, boom ewesi na Ogbunigwe dalụ. Nwanne agụta mmadụ 1000 ndị n'ebe a, ndị Owerri n'ebe a nwere ike mafe erukwe na 10. Ka m na-agwa gị na mbịarambịa bife ju ụdị a, ọ bụ na ilue na Nekede dị n'Owerri, Imo State Indigens aka ndị bịara abịa, ndị na-akwụ ụgwọ hostel a gị nene efu na ndị si esi wee bịa. So anya da afụ Igbo na obodo a dị ife ọbụla na-eme n'obodo unu, ọ na-emetụta ana Igbo niile, because na obodo niile dị iche iche dị represented in our communities taa. Iluo na be nna ndị dị iche iche, ma ndị si Enugu wee bịa gorocha ụlọ rụọ ọrụ onwefe ụlọ, ma ndị si Imo steeti, nwere onye Imo steeti bi na Ọkịjaba anyị. I can't remember how many years na obie na be anyị n'ọdị a nụọ nwaanyị mụọ ụmụ ya too nnukwu nwaanyị nọ. Ọ nwere mmadụ n'obodo a na-akpọ ya Akata.
akata so a na-edinye m ga-agote ọtaba na nke akata so ọtaba dị m so my father na-akpọ dị ọtaba my mother anaghị ekwe o nwere nke ọ na-asị nje egoteli ya nje ebe ọzọ je egote so oge ọ na-afụ m ụfụ na arụ nje goteche nke onye ebe a nje ụfọdụ si ka nje gote na nke nwoke a igotekwa ya mma anyị makwa na nke a bụrụ so fanwama ama aka ọtaba onye so nwoke a na-akpọ akata the man bụ bicycle repairer iruo na shop ya ihe agụta bicycle n'ebe ahụ so ụmụ this man n'ikpeazụ ka m mesi chọpụta na o nwere obodo a na-akpọ akata na ya nwa bụ onye akata na akata ka o si wee bịa ọrụ oyibo na be anyị onye abịa ọrụ oyibo na be anyị in the 70s ọ dị ka ama ma ọ na-ebido agha Biafra se so the man anọgo na be anyị for many years now apart from nwoke o nwere ka a na-akpọ iwu anyanwụ ịgbazi oge iwu anyanwụ national na-ewi 1986 87 88 80 oge a iwu anyanwụ onye a nọrọgo be anyị mgbe a nọgide elu today ụmụ ya niile bụ na be anyị ka ọ mụrụ ya feto so many of them ndị bịachalụ na be anyị oge a nji anyụ ma anya Hausa na-akpọ Emmanuel onwe Hausa na-akpọ Emmanuel ka m pụta wee fụkwa dị man ụbọchị ya hey si na nwoke nke a nwoke Igbo kwuru obodo enweghị onye Hausa unu na ya bigidezi ọ bụrụzi onye kọmuniti unu onwe ndị Hausa denyechala afa n'obodo n'ala Igbo onwe ndị Hausa bụ na their name dị na regista obodo a na-atụnyere obodo otu ha na obodo na-emekọ ihe o nwezi o ji be ha eme ebe a ka o ji mere obodo mee ya accept ọ dị violent ọ dị very friendly na-ebinyekwu ego o jide onye echi ọbịa welu ijide ọ nalụghị efu na ya abụkwa ọ dị etu a n'ala Igbo so o nwezie ka ife si wee mee na be unu efu na ọ metụtara so many people interest ị na-achụzi kịta abụzi interest gị nwa ebe ị na-ekwu ka ewebata ọkụ n'obodo unu kịta ka ewebata ọkụ street light niile anyị na-agba mbọ ka ewebata ọsọ village ọsọ ndị village ndị bikwa ebi na tenant unu nwekwa n'ụlọ ga-ebenefit na dị ọkụ ama m efuru ya na tenant bi na be gị fa na-ebenefit anọ those tenants na-akwụ ụgwọ ọkụ ị na-amụ na-amụ ọkụ ọfanwa ị na-afa rent kịta isi ebe a kwụ ụgwọ ọkụ ma ọ bụrụ na etinye ọ bụrụ na foreigners ndị bịara bịa welu boys quarter elu kịta ị ga-ama abata so fanwa n'idi gị n'idi fa dị afọ kwee ka ndị a bịara abịa fa na-abịafa ka akọ good story about you kwue n'obodo a makwa mma n'ọkwa ebe a ka ọ nọ n'ọkwa nọọsụ ka ọ na-alụ di ya ene nọọsụ anya nọọsụ abịago renovate ebe ha nọọsụ a na-ene anya ka ebe nọọsụ nọ asị nọ na village dị ona nọọsụ akwa ka a na-ene anya ogote mamụ ya motosaịkụl nọọsụ ka a na-ene anya ọ treno nwanne ya nwaanyị na skuul nwanne ya nwaanyị ede na wayek nọọsụ ka a na-ene anya o sọpọtụ nne ya kwadoro nwanne ya nwoke ahịa nọọsụ na ebe ka ọ na-arụ ya na vileji ọ bụrụ na nwaanyị nwere ike ije na vileji asị nọọsụ na-alụta ụdị ego a ọ bụkwa na nwoke jee nya asị nọọsụ nwoke ahụ alụtakarị o gosiri ego dị na that community many communities be anyị bụ akpịrị ego chụpụrụ anyị na ọ bụrụ na anyị si ka anyị nọlụ di anyị ga-akpata ego I tell you na effort efuru anyị na-eme ekene ụgwọ ụlọ anyị na-akwụfusi na mba anyị na ọkwa na be anyị we go make that money onwe obodo nọ n'ala Igbo sego that na ọ depend efe ịkpọsa ana ka isi kpọba ya bụ ngwa afịa iwepụta ego ị ga-achụta ego o nwere ebe ị ga-eje na wechala ife dịka one plot rụọ warehouse ebe ahụ were ezigbo ego kwụ Dangote na-ezichajiri ego simenti ebe a ị na-ebechalụ nwa aja ya ego ebe a ka onye ọbụla ga na-abịa ị dominate that place ozugbo ya sị gị ji ọrụ oyibo kwuo na ime ejezi ego dịcha na be anyị na communities anyị a maka na anyị nwa bụ ndị pụlapụ na-enwe nakwa ego n'ụlọ ndị nọ n'ụlọ kpọghị oku ego ị na-ese ndị anọ n'ụlọ a ka ha na-spend that money na-enwe ego ahụ isend to village na village ga aka espendiri ya nwee ebe ọzọ espendiri ya
nne gị nkịta need provision eju asị na provision agwụgo isi oke na nsogbu adịrọ isend ya 50,000 ahụ bụ n'ofu shop ka a ga-burn that money. Ọ banye di ya ewetara ya milo Bonvita na ndị otu ebe a niile achịkọtacha ya ncha agbakọ ego ifu na ego na ihe egoro ya na-achụ na 42,000 o were 42 ahụ kwụọ ọnya di ya na shop a onye a na shop a mmadụ 10 go ya ahịa 42,000 ọ 420,000 ọ letagodo taa ọ pụkwa echi lee ya like that lee ya nwanne echi ịyafụ na 608 ma ọkwa na this shuttle bus nke ebela azụ na onye ọgbajekwa ọchanja na o jekwara ahịa na ọgbarume market load burukwe nata ọ chiri gị akwụkwọ ego na ijekwachi ndị a burukwe ngwa ahịa bịa sụọ ọhịa ịbịakwa mgbe ọbụla ịbịa efu so ọkwa ego a na-abata na village si ya na village a ka a na-eyi na-enega anya ịma na ego dị na the village no na the only thing bụ na civilization dị na village is not as much as this and so many things etinyecha na village ji ndị mmadụ n'ọrụ the same thing bụ ife mee n'ụlọ ụka o nwere any reason ị ga-eje bịa ụka mbọsị ụka ka ịnọkarịa n'ụlọ ụka awa na awa o nweghị ihe ọ bụla ị ga-eji gaa nọkarị 1 hour n'ụlọ ụka highest ị ga-anọ n'ụlọ ụka 1 hour ị na onwekwe ndị ọzọ fa abịakwa na 1 hour fa a na-eme ya ọ bụ na 6 to ọ bụ na ndị 5:30 ni abịa 6:30 fa na 7 abanye 8 o'clock ana 8 abanye 8:30 9:30 ana mana nke a ka ihe abịa ụka asị na ụka 8 ka ya kagide ụka ọkụọ 1 o'clock how many hours time ekwesịrị iji wee mebe ihe ndị ọzọ ọ bụgo routine na bife na obere on Sunday na ọ ya kụrịrị 2 mana esi na taa bụ ụbọchị izu ike ọ bụzie na ikwu osisi emezinio na eburu antikrist mana ihe na-eme bụ ka ya eme ihe ka o gbuola onye ọbụla mkpa onwe ebe ị chọrọ iji nwee ike jee cover up the more ị na-eje ife the more ị na-ekwudo ife ọma ikwuru stand still life ga nọrọ stand still ime ka move enwee difference ị ga-ejenwu chọọchị after chọọchị ije mepee business o nwe agọd na-ajọ ọjego na izu ike ụdị ya adọrọ izu ike nke anụ arụ kọ nke mkpụrụ obi kedu nke ka dị mkpa nke ka mkpa you purge yourself of all these things izu ike nke a bụ nke dị iche mbọsị gị cheta ụbọchị izu ike ido ya nsọ na ndị otu ya akọbalụ gị ọfụma aka ya kpalụ gị aka ka ịghọta ya ọfụma so you can go to church on Sunday ifinish ya you go jee mere onwe gị ị na-arụ ọrụ ejebere ịlụ ọrụ onwe aka emesịa finally ka ọ bụ gị nwa bụ onye dị acceptable people na-enjoy their life today bụ ndị na-eji ya 1 hour ma ndị na-ada eje ngị nwa nụrụ 5 hours gị nwa ka agụụ ya agụ onwe ọrụ ị ga-aga nwụzi that time chi ejigo so ofu otu ahụ ọ dị mgbe ahụ etu ọ dị na mbụ ka ọ dị ugbu a ọ ga-adịgide no Chinefe a na-echenji ụfọdụ ihe ewere ihe ọmamalụ gị ife a ka anyị si na-ekwu okwu ikwute okwu ife gbasara church today ndị mmadụ afụghị ya in a bad light ị na-eme expect na ndị a ga-echenji gị aka they don't want to change aka na-akọ ihe a na-akọ na-eme ihe a na-eme it's not helping ọ dey help gada aka na ofu ihe ahụ iji since ofu asị ị na-asị since ka ị na-asị change ejula ajụ this doctor ebe damina o sobufo preach this thing mesizie change na ya today nkịta ka ọ dịzi famous than mgbe niile ni obido ka ọ n'ifuru ya ndị na-amaburu onye a before amalụgie first time mmalụ this man was in either 2013 or 2014
oge emere invite na South Africa Rock of Victory. O nwere chọọchị a na-akpọ Rock of Victory na Johannesburg. Onye nwe chọọchị ya somebody anọzie, ị ga-afụkwa kwa nwanne ya na-enwebe issue nke sisi nye ya $8,000 cause no $8 million, yes. So ya nwa mere onye a invite ọ bịa n'ụlọ ụka that day. Anụ preaching the man the powerful na message ya. So that was my first time. Mana ọ bịa anabakwa mụ agụkwa as one of those people ofu ndị a. Mana finally ọ pụtazi nke ikpeazụ onye ọbụla afụbazi efu how great wisdom ya dị. Ibe niile ọ na-ewepụta kịta bụ ife ọka ala ewepụta, ọ bụ ka n'ọka nọ ebe a ofu asị ka ọ ga na-asị ofu a ka otu a ka ọ ga-anọ na-eplay by doctrine, na-eplay by ife mmadụ debere, structure mmadụ debere. Ọ na-achọrọ ichenji ifro ka Kumuyi nọkọtara pụta ụbọchị a si ndị Deeper Life na most of ibe niile a na-eme na ọnya tinyere ya na ọ dịrọ biblical, maka na emere ha nche niile not to think beyond the box. Otu a ka ha nche si nọ since ị ga-eme allow for change ka change ya ruo oge arụ. If you want a different result now, you gotta be willing to change. So ndị be anyị chọọ na communities anyị ga-move forward, fa ga-change every structure, baa anya aka the way they are doing things. Etu ha si eme ihe o butere too many ilo na asị mee n'obodo ada aga n'iru. So many people withdraw the love ha nwere for their community simply because of the system on the ground a na-ekwere change. Ya ka somebody ga-eji kpacha ego niile ọ kpalụ mesịa chọpụta na ya bụrụ onye community ya na ya si ebe dị ona hostility obodo a ga-eme ọ nọrọ ebe ọ nọ, kama ọ ga-ebu ife ọma batazie na be unu ọ sị ka ọ nọrọ ebe ọ nọ. Mana ịma na a thing of joy ka ọ na-abụ before na-anọkọtara a family see from another place bata to claim their rightful place in this community. Ọ na-abụ ife a na-akpọrọ party before nwee obi aṅụrị, mana nke ikpeazụ a onwe ekwuchọrọ change. Ebe ka ị na-echenji aga? Ọ bụ ebe ị ga-eje polisi favor gị? Ọ bụ ebe ị ga-eje amakwa na onye nwe onye otu awụ na-eji ndị nwa na-abịa ime gị welcome self. Ụfọdụ ga-achọ ka egbuo gị egbuo ka emeki ya chọọ na story nke ọ na-aga na magana obodo before na-agwọ ọgwụ, ndị be anyị before na-agwọ ọgwụ, no doubt. Ma ọgwụ ndị be anyị na-agwọ oge ahụ nwere reason eji agwọ ya. O nwere nke ya agwọcha before nwụrụ imebisi ọgwụ niile ahụ ka ọ rapụ ime ndị nke affect. Mana o nwere ndị na-amụrụ na a na-emebi ọgwụ emebi. Ọgwụ ahụ adịzịa na-edistọb onye ọbụla. Ọ bụrụ na gị nwa na-agwọ ọgwụ ịmago na ọgwụ a na o nwere effect because kịta ada yazi ya ahụ ị nwere ike pụọ n'ụzọ moto aja ma ọ ga-enwụrụ. Ọgwụ ahụ adịkwa na-akpa mkpamkpa na-eme ihe ọ na-eme. Ụfọdụ asị na ya nwụọ na ọgwụ ya nwụọ n'ize lie. Ịnwụọ na ọgwụ ahụ na-ebughachi ọ spirit na o need ka eme ya peace. I create kwe problem nyelụ ndị nọ ebe a. Why not rapụzie ya na ọgwụ adịghị ewuzi na ịgwọ ọgwụ adịghị ewuzi, enweghị iji eme, nwere iji eme. Nwa na ọ na-adịkwu deti n'anya, ọzọ bụ na onye ọbụla afọ ka iji ya nwee ka o esi na-ele gị anya. Ọgwụ ndị ọcha na-agwọ ti ya na ring etu a nke a dị na ama na nkwadocha na ọnya bụ the last thing m ga-etinye n'aka ma wee pụọ. A moment njesi nata na mma ewepụta ya tinye ya n'ime mmanụ ma tinye ya n'ime pot dị oyi na hapụ ya ebe a kpuchie ya na nchepụ werekwa the ring yili. Onye be anyị ama ihe bụ ka ya mee nke ya tinye ya na ring ya fancy ring malụ mma. Onye be anyị ga-eje chọta ring ọ ga-enye gị, ị ga-amarị na ya abụ ọgwụ. Nwere ike bụ ring ya na-acha bra ya ndị Hausa na-eyi, enwere ike ụdị a ka ọ ga-ewere nye gị. Ụfọdụ ga-eje ekebe ihe nwee kebe kecha ewelu nye gị, chefuo na ihe niile a na-eke ihe a. Mecha nwere ike weta ihe niile a mụọ onye ọkụ ọ dị achis ka ị mụrụ ọkụ, ọ bụ spirit a ka ị mụrụ ọkụ.
ife okuo ya mee ihe ọ ya eme kama emechi ihe niile achịrị awụ ya na ude ị na-eti ya ka ude ọha ncha bụ da spiritual soap, spiritual powder, spiritual nke a na ndị otu ya otu a ọ bụrụ your own personal thing gị nwa ka emeghere ya ọ dị na nke gị ị na-eyuzuri onwe gị mana nke ya emecha nke a na-ama ọkụkọ mgbe iri na-egwu wee buru ya wee nye gị je makwụba ya n'elu ije makwụba n'elu ka ị ya bịa buru dobe na shọpụ makwụba n'elu onye ọbụla gbaalụ gị ọsọ ụfọdụ ka ihe gasị were kalenda kochi ya so ọ bụzi ara menwa kalenda nkọ many houses ka ịba kịta afịa kalenda aka na-enwe kalenda na ya ọbụla abalị anya aka ike gwụ ndị Igbo ebe a ka m chọ ka m weta ya n'isi njedebe daalụ for your time echefukwana isiokwu meela anyị akụkọ ya ụka ndị ABS nwanne m onye afọ taa si fi echi ya maalụ unu mma ya bụrụ na mgbe ọbụla rectify issue with my Facebook ka mma abanye echi achọ ka ndị Facebook nụ dị meseji ọ bara uru ka ndị be anyị malụ the importance of either a change so many things about them n'ọnya ya ama mma na a na-akọ akụkọ obodo gị ọ bụrụ ife dị mma ka eji ama atụ karịa nọọ ife dị njọ na even ụmụazị amụ n'obodo know about obodo ha na-agba ọsọ some kids are proud to tell people afa bụ ndị obodo a because of the bad name they attached to their name and also anyị nwa bụ ndị ga-echenji nwe kalenda m na-ekwu bụ ịmanụ kalenda a na-ekonye na wọlụ bifo na-ebugasị pictures dị aṅa na-ebu ibu onye oge mgbasị gị were ya kochigide ọgwụ ikobe n'elu kịta na ọ bụzie na ị nwere kalenda ụdị kalenda gịnị ka ị ga-eme maka ihe amakwụbịa ya n'elu ụmụ nkịrịka ọgwụ a agwọchara den ka na-agwọkwa ya today efukwa na young person ka na-agwọ dị ọgwụ mekọwalị arapụ all these things you don't need them ụwa gago far so nọọsụ anyị nwa bụ ndị ka nọ na mgbada we need to stand up mee something na-emove preach this message to the grassroots mepee anya ndị nọ n'ụlọ anyị na-emepe ya kịta mana ọ na-afụ ụfụ n'arụ especially in the area of church some ga-afụsịkwa the truth na-eme ifene mana ofu ajụ na drọpụrụ ya bụ nwanne m nkwe mana mbọ niile na-agba nkwe mana sweat gị niile nkwe mana English gị niile na-asụ ka iwe defend ya chọọchị malụkwa amalụ na ọ bụrụ na nne na nna gị mụrụ n'ime Muslim ma n'ime Islam n'ọkwa etu ya ka ị ga-esi na-edefend Muhammad taa maka na ihe ị na-eme bụ information dị at your disposal oge ị na-etonite ọnya ka iji wee bụrụ na ị spend all your days na study that thing wee pụta taa wee na-agba akwara n'oyi na ọ bụrụ na nne na nna gị ụmụghazi Muslim ị ga-advised n'ihe ọbụla gbasara Koran and ị ga na-ekwunyelu Muhammad nke taa nke echi so anyị nwazi n'onwe anyị na ife anyị na-ekwu bụ onwe ha onye nna eje kpọ isi ya na-enyere na nna worship o bido na mmadụ end ya na mmadụ ife ọbụla ga-eme na mmụọ mgbe ọbụla nwụ bụ ife mmetara na mmadụ ga-edecide ya ọ ga-edetermine ya dị afọ ọ ka mma na m biri ndụ m ọfụma ka mmadụ hie ana onwe onye ọbụla bụ mmadụ na-amụrụ ife bụ humanity onye ọbụla dị ndụ n'ụwa ma ife bụ humanity ebe na ihe ifuru a na-eme anyị na Naịjirịa ndị niile na-abụrụ ndị Igbo maala ọfụma na-ada emete ndị Igbo ọfụma na Naịjirịa so ya bụ humanity na once your conscience gwara gị na ihe ị na-eme adịrọ mma malụ na ihe ị na-eme adịrọ mma change na the God ga-ajudge gị on the final day bụkwa this your conscience maka ihe ọbụla ga-abụ icheta owute gị ọ na your mind ka ọ bịa from your subconscious mind ọ bụ ipikie nya uche ga-agbaje na ya iwetaba onwe gị ụta na imetakwa ya akala m eme ya na lekwa etu nkala isi wee mee ya your conscience na-apịa gị ịtarị on the final day anyị na-ekwu ọkwa your conscience ga-abụ that judge anọ ya ga judge ga-abụ conscience ga-abụ ngị nwa n'ezie conscience ga-ebupụta gị ya ị na-agbazi onwe gị na-emeta ekwem ya na-ememeta ya ifu na ọnọ gị nwa ya judge onwe gị nji wee sị gị na ihe na-achọgharị bụ onwe gị you don't know that you've been looking for yourself
God anyị na-achọgharị bụ ngịnwa. God adịghị iche na ngịnwa. You are the God you are looking for. Mmensị gị ọ ka mma ka ị mara onwe gị. Know yourself. Ọ bụrụ don't believe. Believe bụ na ihe na-adịrọ sure. Today mara amalụ n'onwe gị ka ị na-achọ. Ife ị kwetara na ọ ga-eme. Ọkwa nke ị kwetara na ọ ga-eme o wee mee. Ọ bụrụ nke mmadụ kwetara ga-eme, nọ nke ị kwetara na ọ ga-eme. Ya bụkwa faith ya na-aga gị nwee no faith. I can help you build it ka ị malụ. Yes. Nọ nke ebe mana ọ bụrụ na ka ị believe na o nwere another supernatural ife nwe odefe ahụ adịrọ. It starts and ends in you. Any other thing dị higher than you bụ nke nwe ahụ bụ your higher self. Enwere levels mmadụ nọ n'ụwa na plane mmadụ nọ. Isi na the lower plane cheba na the higher plane. Ị ga-enwe in that altitude ị ga-enwe problem ị ga-enwe bụ na ị ga-enwe ị ga na-ewaver ma make you to the top ka ka nnọrọkwa ebe a nọ ga-make you to the top ka ka nnọrọkwa ebe a nọ. Ị na-enwe that problem within yourself. Ebe ka a na-enwe ya n'onwe your higher self and your lower self. If you manage to make it through to the higher one, ndị nọ n'okpuru afụ gị ya na onye move go from here na onwezi na this guy na ndụ ya gbanwere agbanwe. Ije egoro ka o si ekwu okwu na ebe afụ ife dị iche. Enwekwa ike ị na-afụta this guy n'ọdịo na mana gị kene ya ntị ka ịnụ ife ọ na-ekwu. Ị ga-ezie ntị na-asị in fact because of this I will start following you. From today I am following you again. All because this na that lower level but go to a higher level. So you are trying to seek elevation from that divine whatever. Divine abụkwa ngịnwa. The gate, the channel, the open. No, are you willing to climb? Mgbe aka ị ga-ama na enwe limitations to ihe na-eme in that space. All the open. Sail. Soar. Move where. Don't look down on yourself. Believe in yourself. That there is no impossibility. Possibility is nothing. It's possible that you can confront this situation. It's possible. That's why in anya sometimes if you don't know many things you can accomplish in amoro na game we accomplish. If obuna siri ike na omume na lie o we siri ike na you go fit do am. That addiction, you the addicted to ife oga akwa ngi nwa ekwu si na ifu mmanya mmemetusi mmanya on. O nwere doctor na-agwa ya ṅụ na mmanya. Onye apụkwa na azụ na aṅụ ya. O nwere na si esezi na anwụrụ. Osi na azụ jenesia. O nwere si akpọzu n'ọtaba. Osi na azụ na akpụ ya. Until ụbọchị ọ ya gwa onwe ya. Na today ka mma kwụsị. Ana ọkwụsị gị ya. So addiction bụ efro convenience. Ọ bụ na you decide ya. You go totally uncomfortable with your situation. You be totally uncomfortable with your position. You be totally uncomfortable with ife na-eme around you now. You need a change. You be open for change. You take a step. Those things you don't think you can do. You dare now. DARE. You dare to do more. And again, or that is too comfortable. War. Your lower self and now fighting the higher self. If when you were singing now mind them mad heaven and hell are abasement and debasement. Higher consciousness and lower consciousness. I am man as a man no at his lowest now. Now that guy not at his lowest. I met him. Some people get nigga and I say, and then what's wrong? Can't you now? What's wrong? Are you alright? You know, say yes, I'm alright, or say aye, you are not alright. Ojubazie, he open her up because onye achọrọ he open her up. He open her up. Yanwa aghọta onye abụ na onye kọmpịa ebunye ya meeting. Problem shared is problem solved. If you don't share your problem, you live with your problem and you are not going anywhere. In all stand still. You've shared your problem. People have come to your aid. They helped the higher consciousness in you. God remain no permanent because you help her now. Melugo elevate. Can you see from that lower position, but go to higher one. It takes man to catapult man. How can you see that man is God to man? Let's stop thinking no well anything never ben. Onye na control your destiny is in your hands. Oh, again, I said that they talent you well. Need a waste.
na ọ bụrụ na ọ ya nwa nọ na position ị nọ na ọ ga-eme ọfụma ana ọmụ ihe ọ na-agwa gị ebe na gị nwa bụkwa onye ga-decide zi within you nna can use all my talent o nwere God na-abịa eme ya o nwere ndị Jizọs na-eme exist anywhere na-akwado ebe eme ya. That's why I cannot believe in those things. I know today no ọmụnwa ga-eweta effective change upon my life. My dressing may determine how people address me. My appearance may determine to ndị mmadụ my worth. Where I stay or where I live. Some people na-ajụ where do you stay? A na-ajụ ya na ha na-apụpụta gị ka ha mara ebe a ga-edebe gị level a ga-edebe gị. Egwu ya n'ibi one room ọmụ ebe ị nọ. Egwu ya n'ibi flat ọmụ ebe ị nọ. Egwu ya na n'ibi na own house ọmụ n'ibi bungalow n'ibi ibe abụnụ ọma. So gị nwa na-decide your destiny. Gị bụ the pilot. Ka esi na-ewere ya nye Jizọs. Ma ihe ị na-eme. Is your destiny is in your hands. Gị nwa bụ the pilot. Ebe ọ bụ na pilot ya eje ọ na-eje. People bụ packaging ka ha ji ebi today. Ndị ghọtalịa. Some guys efu gold nyajuo n'onu. O nwezikwa ebe ọzọ fọrọ ya ebe anwa. Mana that thing efugodu n'onu ya alone ga-agba ya connection ọ need. Siso ihe anyị na-enegodi ya ọ bụrụ na ibukwa onu na-ebu mmanụ. Efu mmanụ ọnụ ya n'onu. Ịmago na at least na mmanụ a na eje na onye abụkwa ebe 20 million n'onu mana ya abụgodo ebe 10 million ka o bu n'onu ya. Enwe ebe grade ya. Ọ na-agwa gị okwu na-ege ege. So sometimes a na-asị gị na ka eje ekpebe ekpere nwere ife ị na-ekpe nwanne m. Nwere ife ị na-ekpe. You can only pray to your fellow human being. Ọ bụ the real meaning of prayer. I pray thee. You pray the court mgbe ụfọdụ. You pray the judge. You pray your father. Oh, ihe o mean. Echi ịyọ nna gị ihe you are praying. Pray bụ ayịyọ. Pray. Pray ka ihe harapụ ime gị. Pray it doesn't happen. Pray I don't get offended. Because if I get offended, ị nwee nsogbu. Now, gịnị ka ị na-eme? Ka ife na-afụrụ anya bịa change your situation. Ọmụ ihe na-agabiga. Ọ maalụ mkpa gị ife maalụ mkpa gị niile bụ ngị nwa mụ ya. Na you. Ngị nwa maalụ mkpa gị. Ka ị na-ejezi akọsara ya n'ụlọ ụka. Ọ bụrụ na ọ ma ya akọsa ọ marọ mkpa gị. Jizọs na-aza ọ maalụ mkpa niile Jizọs ọ marọ. Ọ bụrụ na ọ ma nweghị na-eje. Onye nọkọta mmadụ asị today I found Jesus. Nye ofuru efu na anyị na-achọbụ ya achọ ka onye nwa chọtara gị ifuru efu. Ahụ ekwughị. Aja bụ religion gasara brain ndị mmadụ. Mgbe ụfọdụ ihe ị na-achọgharị bụ onwe gị you don't know. Ọ bụrụ mgbe ụfọdụ ọ na ihe ị na-achọ still bụ onwe gị. Your higher consciousness bụ ihe not far from you. You need to climb to that side. You need to climb on na ịdị iche. If you need to go from your old self pụọ. Ọ ya bụ na isi go n'ọkụ mmụọ wee banye n'ebe ka mma. Determination. You got study. It takes a lot. Maka you got study the time I know n'ime. To study the time I know n'ime kịta study it here you must survive. Time I know n'ime kịta bụ time I know n'ọkụ. So ọ bụrụ na ị na-use Android phone, ị ma ihe a na-akọ. Ụmụ apps niile a ebe esi enweta information, ị ga-anọ ya. That's what you bụ na etu anọ kịta na ndị obodo ọbụla nkwili onwe ha n'ọkụ kpọrọ ụmụ ha jee na-etichi ha teknọlọji. N'obodo ahụ, ha nwa ịnọ ọfụma in the nearest future, the chances are 100%. But we are not thinking it. We are still building churches. Instead of building all those things, whatever technology, chọta ndị ga-abịa na-teach you ụmụazị ya, teach them computer, development of apps, ife a niile, ma antivirus, ọ ebe a ka education anyị kwesịrị ije na education ochie na-adịga outdated. Nobody cares about caterpillar, nobody cares about butterfly, larva, booba, what, reproductive system, this and that, ka bụ for doctors. And ekwesịrị na-aba JS1 ebido kụzibelu gị ya iche
ọ bụrụ your focus by the time ị ya agụsị 6 years go na primary o nwezi a na-akọlụ gị akọlụ ihe na-abazi kọleji n'abalị onwe gị n'ọka ije join zie ife ndị ọ mụ ịmanụsị gị ife ndị a onye dị 15 years o nwere ife stọpụlụ yiri akwa nọrọ na tieta fụ ka esi amụ nwa onye nọ SS1 o nwe ife n'ime na ọ ya nọ nwe ebe emere mmadụ operation wepụ appendix ọ nọ ya na SS1 nọ ya na SS2 by SS3 ọ ga-emenwu operation n'onwe ya ọ ga-emenwu ya anyị na-anọ fụ nwata nọ JS2 ka ọ rụrụ ma transfọma ma ihe dọbịa n'ilo ọ na-enye ọkụ a na-afụ ya anya onye lụrụ datin izugbe na JS wee were ya jee tinye na skuul bifo ọ na-elu SS3 ọ ga-alụ nnukwu transfọma debere ya ihe ọ na-enye kọmuniti ọkụ. That is where the area na-abịa where we are supposed to invest in. Ka ịrapụzi epụta echi na-ayọ God ya bịa o nwere ndị na-akanye crusade na be anyị wee pụta na-agwa na ebe a bụ just not the meaningless crusade ndị na-eme invite ya bụ ka ha bịakwa ha nọsịkwa ebukọla ego bunye ha na kọsa ya agbaba ha aka na mbọsị ya ka ha ga-epreach zi na onye ọbụla ga ndị 50,000 pụta ndị 100,000 pụta ndị nka bịa fichaa ya ụkwụ this that so in the life of man of God so this ihe a ka ya akọkwa ndị niile nọ na village achịkọrọkwa nke ha nwụrụ nye abụta echi asị gị na ọka nga mara mụ ya bịa kpọrọ nwa ya ma ọ gị tinye gị kwụọ ụgwọ akwụkwọ mee nke na ya emenwu ya mana ego ị kwesịrị na-eme invest ka ụmụazị ya jee mụta ihe ị were ya jee dachi ya ndị ụka ebe ịma na ego bara ada apụta ego onye baa na akpa ahụ nothing no benefit onwe ha na-arụ na community alụghị ụzọ alụghị ụlọ nothing until their mindset change etu a ka anyị ga-esi ga anọ so ha ncha niile nọ na hell those things efo bụ ife na drag people to hell mana ụnụ ahịa aghọta agwara m unu n'ihi emesịa malụ na God agwalụ na ya bụ the real Satan nọ ntụgharị ka atụgharịrị ya iwe na-enwe problem ị na-enwe mgbe ọbụla a ga-enye gị lecture or education on the path ga-lead you out ka ị mara ihe ịjụ egwu atụba gị ị ga-anọ ị ga-anọ na hell ịnọ in your lowest. Nigeria bụ hell onye ọbụla fụrụ ya everything is going down on daily basis whereas other countries even though after COVID na-try kwa na-epuchukwe their economy na radical transformation na-take place na Burkina Faso now go there and see a na-eme invest in the area of agriculture side nke anya na-egbusi farmers ha na-agba ọsọ onye ọbụla nọrọ n'agụụ dollar kwụ na 1,006 kịta fuel 950 ife niile ngasa many companies they are shut down people are na-agbafu na the country a na-esizi plane Nigeria any country eji esizikwa na ọzọ yesterday n'obere oge na imone enwe ahụ nwa bụrụ private jet fenie ehi a ọfọdụ ebe ọ ya paakị ebe a gịkwara ndị chi nke buru nwanne m Gordon thank you paakị a ka ndị China buru ya na ị na-awa